Dubai can moon when I'm going to proceed and I will quite on me. I get was okay to ways of work. But that year, with having up with a haven. Mana, only video on football. No, I've been in the child for now. Niha or Bezuko or Bass. Makandi mother apatago for apatago can conasena. He been an hour 2 years ago, Uncle Saber and he have Balogonogo, Tologonogo, Nebuna, 2 years ago, Nebuna be here now we jump. Yotago. He had me labor who, he me labor who, Kenda, Hannah, but you see, I will listen. So we go, Reverend Father Patano, well, to Sasena be here, Kowaya Kusiade. Yotago, Reverend Father, Kugido, Kuchasena. Ihe, no chichi, enwe hejiko hanab. Yotago. Me tino video be Reverend Father Kuka, wesina, dokwa Ndi Igbo aya kana nti wesi, kai mali hai na-eme. Maka na asị onye soro kpuwe ya halụ ukpu eze mbọsị ihe alụ ya ewere ọchịchị onye ọbụla. Igbo aya hapụzi omenala na-emezi omenelu. Epụtazi ụmụaka nka, onye pụtazi ụmụaka nka. Inenecha anya ihe nwa na-eji ama aka, ya afụ ezigbote ihe dị na ya kwesịrị anyị etinye ọnụ bụrụ ihe dị mkpa anyị ekwu okwu na ya. Na ihe na-elizi anyị nne na ahụ ọ na-ebutezila anyị ọgba aghara ndị kwema ndị kwuru ndị asị na ha ka nka ndị asị na ha ka nka. Ogini nọ ya ogini na-emezi na ndị Igbo anyị ogini ka ndị Igbo anyị wee were ike ha kwesịrị iji wee na-eme ihe ọzọ wee na-emezi ihe ọzọ na-emepụtazina na-ebutezina onye ọbụla ihe ihere. Ngwa na nụ vidiyo ebe Fada anụnwa tụkwuru ihe dị n'Ebina kọwara maka ihe dị n'Ebina. Our youth is calling power. When somebody come closer, when somebody carry a ram he put on the top of the table. I have put this one. I don't know if I have gotten some spiritual power now. I want to let you know that without God is all darkness. This is what happened. The native doctors carry this and put it and say, who can bring it down? Evoke it to come down. Voke. Oh, yeah, come down. Voke. It cannot come down because the ram does not jump. It's only a goat that can jump. It cannot jump until you carry it by the rope and drag it to come down. But they use it to deceive our youth. And they are screaming and everybody is shouting, lie is lie, evil is evil. And anything that has to do with money ritual is not our Igbo tradition, it's not our culture, and can never be. I decided to do it. I'm a priest of God. Cook, come here. No, you bring them, come. No, you put her here. Yes, are you a native doctor? No, Father. This is not my cook. I show him now. Praise the Lord. Hallelujah. No, man, when they see that, they believe they say, keep it here. Good. Here. So I pray that the heaven will ridicule the people who wants to destroy the mind of our youths. Amen. This is not a power. They deceive you. You come to them, you carry money, you pay them, and at the end of the day, they are displaying the wealth and taking people's soul to pay allegiance to the devil, and the darkness is reigning in our land. Wickedness is wickedness, deception is deception, and the falsehood is falsehood. I pray that our people will begin to learn and wake up. If you cannot fall because may Almighty God save us and deliver us. Amen. In the name of the Father, Son, and the Holy Spirit. Amen. Come and bring it down. Come and bring it down. Continue show so that they see how they go to. Please avoid patronizing fools. Avoid listening to people who
make you believe in absurdity. If you have chance to work hard, work hard. If you have chance to learn anything, learn it very well. There is prosperity reserved for those who are diligent. There is a hard work. It still pays. If you start now, gradually to build up yourself, eventually you will get to where you are going. Don't jump protocols. The native doctors cannot help you. The fake pastors that tell you they will they cannot help you. The only thing that help you, listen to the word of God and apply it diligently. Work hard, develop yourself, be sincere what you are doing. There is always an appointed time for manifestation of every destiny. When your own time comes, you will surely manifest. God bless you. Amen. Father, Son, and Holy Spirit. Amen. So, ọgwụ amazikwa ihe eji akọ na uche gị eme malịzịa nke ihe eso na ya malị nke ihe ekweta na ya esikwa na ike dị na ebi na anwụkwasa n'elu karịa nke iji anya gị wee fụ ngụwa makwa esikwa na ọ dị ha ngụwa ma mana ihe nnukwu ebe a na-ekwu na na-adụ Igbo aka na ntị na-agwa ha onye ọbụla mali ihe were akọ na uche gị na-alụ ọlụ ka oyi esi dị mma were akọ na uche Chukwu nye gị bido gbagwa mbọ bido mara ihe ya abụ ime ọ dị mma. Ememe vidiyo na mbido ahụ wee sị na ihe ọbụla ịmara ihe ọbụla ihe eme ka ọ na-agala gị mara nke ọbụla ya na-eme ka ọ dị mma ị na-eme ya maka oge ebu na ọ ga-ife anaghị akwụ ha onwe ha onye ọkwụ eche. Ekenekwa m unu biko ọ mara asụ ọsụa n'ikwe ọ bụrụ na ịma ha asụ ịsụa n'ala ngwanụ ka ọ dị mbọsị ọzọ.